Una haka mad. Una haka mad la. Una haka mad la. Where the guy? I am at the place. There go. Follow the side. Come on, start going now. Start going. Go. Ndị wonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Aka mbụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na obodo Amachala dịka ha si wee kpọọ na ya bụ ihe onyonyo. Ya bụ Amachala dịka m na-atụle ma na-achọ ebe ọ dị, ana m ahụta na ọ dị na ime okpuru ọchịchị Ụmụahịa South na steeti Abia. Ihe onyonyo na-egosi ebe ndị ọrụ nchekwa obodo na ụmụ ikorobịa enwere na ya bụ obodo bara n'ọhịa nọ n'obodo ha ịga chọọ ndị omekome bụ ndị Fulani bụ ndị were ọnọdụ na ya bụ ọhịa wee na-akpa mkpamkpa. Dịka ha ruru n'ime ya bụ ọhịa, ha wee hụ otu ebe ha bụ ndị ugwu bụ ndị Fulani kwara ala wee nọrọ tụọ obere ụlọ ha na-anọ na ya, bụ ebe ha nọ wee na-arụ arụrụ ala dị iche iche. Dịka ha bụ ụmụ ikorobịa ndị obodo Amachara gosiri n'ihe onyonyo anyị ga-enyo anya na ya, anyị ga-ahụ ụfọdụ ihe na-awụ akpata oyi nọ na ihe onyonyo a, ma ebe ha gosiri ụkwụ mmadụ na aka mmadụ egbubiri egbubi, ma ebe ha gosichara ma akpụkpọ ụkwụ ndị mmadụ nọ ebe ahụ, nke na-egosi na ọ bụ ndị atọrọ atọ bụ ndị mechara na-ejizi ndụ ha wee pụọ ebe ahụ. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo, ma soro ụmụ ikorobịa ndị obodo Amachara hụ ihe ha hụrụ n'ọhịa be ha, dịka ha na ndị ọrụ nchekwa soro banye n'ime ya bụ ọhịa. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. Ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, unu ma na ekwela m unu nkwa sị na agaghịkwa akwụsị ikwu okwu akwụkwọ a wee ruo mgbe unu niile zụchara nke unu. Maka gịnị? Ya bụ akwụkwọ na-ekwu okwu ya bụ ọmarịcha akwụkwọ ga-abara gị uru, bara ụmụaka gị uru, ma bakwara ụmụ gị bụ ndị a na-amụtabeghị uru. Ọmarịcha akwụkwọ a na-ekwu okwu ya bụ akwụkwọ mkpọrọ Uchenna, bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbenye a, onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ịsaghere ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee. Nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya, onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee, ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara n'ụmụaka gị, gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo. Nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba na ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex? Zọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwee ezi echiche ma nwee amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala? Zọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi na Naịjirịa, kpọtụrụ m na akara ekwentị a na-egosi n'iru ha onyonyo ugbu a. Anyị ga-ezitere gị ya na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ibi ala bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo. Agabụ ịpịa ya bụ link aka, obuba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ a ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị nye anya n'ihe onyonyo ka anyị ji maka ya wee bịa. Ka m pụtakwanụ. Okuru dara youth leke ya kwuru onwe ugwu. Ihe wụ ụlọ nga enwetara ndị Fulani na bi side express. Ịla ahụ ya ndị Amachu na-agala ụlọ ga-anọrọ. Mgbe ọbụla ha bịakwutere unu bịa vuru unu, ma nkunu ga-eghọta ha la eme. A sị ndị Amachu apụta. Lokwu mmadụ ha nwetara adị a. Ịla ahụ ụkwụ mmadụ, ịla ahụ aka mmadụ. Ịla ahụ ya. Ịla ahụ ya, lekwecha ya. Unu ahụ aka mmadụ. Unu ahụ aka mmadụ la. Unu ahụ aka mmadụ la, ahụ ụkwụ mmadụ. Unu ahụ ya. Unu bịala aka mmadụ la ụkwụ mmadụ. Unu ahụ ya. Ọ dị hụ na ahụ. Ọ kwuru dara youth n'ọhịa na ndị Amachu na-agala ụlọ ga-anọrọ. Ụlọ etu mba bịa. Otu mgbe ọbụla bịa vuru anyị.
Huh? What's in that place? I am at the place. They go. Follow the side. Come on, start going now. Start going. Go. Start moving. I said go. Go. For about Hobila. Hobila, be back. Gotta put some soon the copper or put in the mother. Come here. Better come here. Go. Come on, start going. Come on, move. Because they pity you. Come on, move. That video. I've got a new shoe. What I shoot the copper. Oh, Heli something there. Let's shoot the copper. The cutter shoe. Which is Heli something here. Like Ghana, it's a gallery, mad. Heli something here. Ghana. It's a gallery. Look. You know this thing, guys. You don't record this one. Look, come on, Joe. Yeah. This guy. Go. Come here. What the guy this thing they do? I go kill you here now. You know what talk about? Come this side. Come this side. Which light? They come, Kwano. You say like. Hey. I go push inside that light. Come here. What's in there? Nothing, no there. Come. Say nothing there. No, can't Come. Come now. You want me to rush you? You see, come here. No one come out. Come inside me. Come inside me. I want to mother allow they allow. Lele. Go that side. They come here. Go open that place. That place you dig. Normal. Open that place. Narrative. Open them. What is very here? Jam. Where is very here? Bring her out. Bring her out. Feba. Bring her out. They're gonna you sure? You not saying I am there. Why you not come here? I am there. The fuck up. Why you not talk saying I am? Now you cause they start beating you. The fuck up. I am there. Oh, you full on. Nah, take and go. I like that way. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m ekele ụmụ ikorobịa ndị obodo ahụ bụ ndị wepụtara oge wepụta ohere wee banye n'ime ọhịa ha, maka na o sokwanụ na mkpu ahụ anyị na-eti kamgbe afọ ole na ole gara aga sị onye ọbụla echelekwa ndị gọọmenti ma ọkwanụ iche ndị ọrụ uwe ojii na ndị ọrụ agha obodo ọbụla ụmụ ikorobịa nwere n'obodo ahụ wepụta n'onwe unu na-abanụ n'ime ọhịa na-achọgharị ihe ọbụla na-ekwesịghị nọ n'ime ọhịa, ihe ọbụla unu hụrụ n'ime ọhịa na-ekwesịghị nọ ebe ahụ na-eropụ ya. Nke a bụ otu n'ime ha wee na-asị unu daalụ n'ọrụ. Mana otu ajụjụ m nweziri na ya bụ ihe onyonyo bụ nke mbụ bụ na ekwentị eji wee see ya bụ ihe onyonyo amaghị m ma POS ka eji wee see ya, maka na ọ gbachaghị n'anya, mana nke ahụ nọgodoro onwe ya. Ha bụ ụmụ ikorobịa ndị bara n'ime ọhịa. Ihe onyonyo nwere ka o si wee bịa na-adị m, maka na onye ahụ enwetara ebe ahụ bụ onye ugwu, otu onye ugwu ahụ ha nwetara ebe ahụ, ka ha si wee na-akpaso ya nkata, ka ha si wee na-ajụ ya ajụjụ bịaziri dị m ka gasị na ọ bụ nnọọ na ha ghọtachadị ihe ha hụrụ ebe ahụ makwanụ ihe ndị ahụ na ebe ahụ eme. Maka na ụdị ajụjụ a nọ na-ajụ ya ahụghịdị m ihe dịka gasị na onye ahụ na-akpa arụ. Ha nọ nnọọ na-ajụ ya ajụjụ ka gasị na
na ị hụrụ mmadụ na moto paak bịaza na aghọtachaghị akụkụ ahụ, maka na ọ bụrụ onye Igbo ka e nwetara ụdị akparamagwa a makwanụ ka e nwetara n'ụdị ebe dị otu ahụ, ama m ihe unu ga-emenwu dị otu ahụ. Ọ bụrụ na ọ bụ onye Igbo na-asụ Igbo ka e nwetara wee hụ akụkụ ahụ mmadụ ebe ahụ, tupu unu agbape ihe onyonyo, ama m na onye ahụ ahụ ya niile ga-abụrịrị ọbara ọbara. Mana kedụzi ihe mere? Asịkwa m na ọ dị njọ inye ndị Igbo kpara arụ ntaramahụhụ. Ọ dịghị njọ onye ọbụla kpara arụ si nye ya ntaramahụhụ kwesịrị arụ ọkpara. Mana kedụzi ihe mere na ọ na-abụzi unu hụ ndị ugwu unu na-ajụ ha ajụjụ ka gasị na unu na-arịọ mmadụ enyi? Maka gịnị? Kedu ihe kpatara ya? Ọzọ dịka ibe ya wee bụrụ isewe ihe onyonyo a o kwesịrị ekwesị. Gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ya ebumnuche gị. Ị na-eche na ha bụ ụmụ ikorobịa ndị bara ebe ahụ rụtachara ọrụ ha? Ị na-eche na o nwere ihe ọzọ ha kwesịrị ime ha na-emeghị? Ya bụ ihe onyonyo nke ha sịrị, ị na-eche na ọ bụ ihe ziri ezi ka o nwere otu ọzọ uche gị na-asị gị na ha kwesịrị ime ya ha na-emetachaghị? Deere ya na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, tupu m pịachie ihe onyonyo a, ka anyị nyere anya n'otu ozi ọma bụ ozi na-egosi ihe ọma gbara abụba iji wee bịa na ngwụcha ihe onyonyo a. Tupu m pịachie ya, ka emesịanụ ụsara m ihe onyonyo a. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu mana ana m agwa unu mgbe ọbụla sị na ọ bụghị sọsọ mgbe ihe ọjọọ mere ka anyị na-ebuputere unu. Anyị hụkwa nke ọma, anyị anaghị egbu oge, anyị buru ya pụta bugharịara m ihe onyonyo na streeti a. Ị na-ahụ ka ebe a si dị? Bugharịa, ngwa lachiata azụ. Ebe anyị nọ ugbu a bụ na Emene nke dị na steeti Enugu. Eji m ihe ọma dị ezigbo mma wee bịa. Soro m bịa, ejela ebe ọbụla. Ihe a bụ na-Emene na steeti Enugu. Onwe na-ahụ ebe a, ihe a bụ ihe ọma. Soro m bịa. Ihe ị hụrụ ebe a bụ 3-bedroom bungalow arụrụ ọfụma, arụchara ọfụma, nke a kwụrụ aka wee rụọ. Bịa ebe a, bịa gbara m tọọchị ebe a. Oge adịghị, ngwa na-abịakwa. Ụlọ akwụrụ aka wee rụọ, ụlọ mara mma, a na-ere obere ego. Gbara m tọọchị ebe a. Ọkwa ịhụrụ ka iro si dị. Ebe aba dị otu a, onye makwana ka Ụmụahịa ga-adị. Ngwa ka anyị banye n'Ụmụahịa. Na-abịa. Ebe a ị hụrụ ugbu a bụ nke a ma dịka anti room makwanụ semi palọ. Nke ga-abụ mmadụ chọrọ gị bịa, a ga-etinye obere oche ebe a, ebe onye ahụ ga-anọnwu ala wee chere. Ngwa soro m bịa. Ebe ị hụziri ugbu a bụ palọ. Palọ nọ n'ọmarịcha ụlọ a, 3-bedroom bungalow. Ị hụrụ ka esi rụcha ụlọ ọma mma. Ọ dịka ebe obibi, ọ dịka be ndị ọcha. Unu mana anyị anaghị egwu egwu. Na-abịa. Isi na palọ ịbata na usekwu. Ebe a bụ kichin. Na-abịa. Lee ka esi rụọ usekwu. N'agbanyeghị na nke a bụ okpokoro bụ tebụl aka na-arụ ya arụ, mana lee ka kichin si wee maa mma. Ọ na-abakwa gị n'anya. Isi ebe a ịpụta n'iro. Ka m bịa ka m gosi unu ime ụlọ ya. Ime ụlọ atọ mara ezigbo mma. Na-abịa. Ị hụrụ ka ebe a si wee dị kọrịdọ na-aga na ruum atọ nọ n'ụlọ a, mana ka anyị banye na ruum nke mbụ, ime ụlọ nke mbụ. Ị hụrụ ka ebe a si dị? Gwa m eziokwu, ọ chabara gị n'anya ka ọ chabaghị gị n'anya? Ruum a ị batara ugbu a, lekwa ebe a na-aga mkposi bụ toilet na bathroom. Chi ejiwela, mana unu ga-ahụtacha ihe niile. Gwa na-abịa ka ebe a na ime ụlọ nke abụọ. Akwa ịhụrụ ka ebe niile si wee saa mbara. Lekwa ime ụlọ nke abụọ ya. Na-abịa. Ịbatakwa n'ime ụlọ nke abụọ, ịhụ ka ihe niile si wee wee anya. Arụrụ ihe niile ọfụma. Abroad standard. Standard a na-arụ n'ala bekee bụ ihe a. Lekwa anya ebe a na-aga mposi. Ịhụrụ ka o si wee dị, n'agbanyeghị na chi ejiela. Ngwa na-abịakwa nwanne m. Na-abịa ka anyị baa n'ime ụlọ nke atọ. Lekwa ime ụlọ nke atọ. Ị na-ahụ ka ihe niile si wee dị. Arụrụ ya oghe, rụzie ya nke ọma. Ndị rụrụ ụlọ a ji aka eji arụ ụlọ n'ala bekee wee rụọ ya. Bịanụ
ebe a bụkwa ebe a na-aga mposi n'ime ụlọ nke atọ. Ị na-ahụkwa ya ebe niile, POP nọ ebe niile, tiles ebe niile, ma material ejikwana rụọ ya bụ ụlọ abụghị material ụmụaka. Ile anya ị na-ahụ ụdị wardrobe awụnyere ebe a nke a na-eyuzu n'ala bekee, na oke ihe niile si wee dị wee chapụ achapụ. Ka anyị na-apụ n'iro, na-abịakwa soro m, na-abịa na-abịa. Unu mana anyị anaghị etinye aka n'ihe ọbụla na-ewe ya anya. Ile ka mbara si wee dị, arụrụ iro ọfụma ma rụkwanụ ime ya ọfụma. Ihe hụrụ ebe a bụ 3 bedroom bungalow all en suite. All en suite pụtara na ime ụlọ ya niile bụ toilet ebe a na-aga mposi, ma ya bụ ụlọ dị ọnụ ala. Ya mere ọ bụrụ na ị chọrọ inwe ụlọ n'Enugu na-eme n'ebe a, kpọtụrụ anyị n'akara ekwentị a nọ n'iru ihe onyonyo ugbu a, ka ụlọ a bụrụ nke gị. Nwanne m, ka emesịanụ.